Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Akụbụzọ kwadoro Chinedu ka ọ laa ekeresimesi, nke o mesịrị gwa ya lata ka o nyere ya aka n'ịkwa ngwongwo o ji ala ebe ewegara ya. Ụbọchị Akụbụzọ lara bụ oke ụbọchị na Abangwu. Nnukwu ụgbọala abụọ bịara buru ibu ya, ma ha enweghị ike ibutesi ihe dum. Ọtụtụ mmadụ bịara ka ha jiri anya ha hụ otu ọ ga-esi kwakọrọ ibu ya dum, n'ihi na ha maara na ọ gaghị ahapụ ọbụladị ihe dịkarịsịrị nta. Ụgbọala abụọ ahụ jupụtara n'ibu. Ọ fọdụrụ naanị ihe ole na ole ma ibu ya agwụ kpamkpam. Akụbụzọ n'onwe ya gbara mbọ ịkwatacha ihe ya dum, ma ndị ọkwọ ụgbọala ekweghị ya itinye ibu karịa otu ụgbọala ga-ebu. Ya mere, ọ hapụrụ oche atọ na ite mmiri abụọ sị na ya ga-abịa buru ha ma emesịa. Ụmụ nwanyị ụfọdụ rịọrọ ya ite mmiri abụọ ahụ, mana ọ jụrụ ajụ. N'ime ndị niile bịara ịhụ ya n'ụla ya, ọ dịghị onye o nyere ihe ọbụla. Ọ bụ ezie na ha soro ya kwanyesịa ibu n'ụgbọala. Naanị Chinedu ka o nyere ji ole na ole ọ ga-eri ma ọ laa obodo ya. O nyere Chinedu leta ọ ga-enye hedmasta ga-abịa ịnọchi ya, iji gwa ya maka oche na ite ya hapụrụ n'ụlọ ka o debere ya. Ọ gwara Chinedu ka ọ bịa ọzọ n'Abangwu na ngwụcha ọnwa mbụ n'afọ 1946, n'ihi na ya ga-abịa buru oche na ite ya. Ka ụgbọala Akụbụzọ na-enupụ, ndị mmadụ feere ya aka sị ya gaa nke ọma, ma ha mere ka ọ mata na nkịta anaghị eri nsị ya. Ha dum kwere na ọ bụ dimkpa zuru ezu n'ezie. Naanị ihe mebiri ya bụ na o nwere ahụ ogwu, na ọ naghị achọ mmekọ ya na mmadụ. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewo, ka o mesịa.